obele oge ụka ya ana na Igbo. I'm telling you the fact. Obele oge ya afụrụ ọzọ onye na-eje ụka. Obele oge ya afụzi ndị na-eje ụka. Maka gịnị? Anya emepego anya ndị egburu egbu eku itegova anọgo ụwa. Ndị a na-alụ mmụọ dị na be nnaba suo ọkụ. Ndị dibịa anyachala ọfọfa anachietego azụ. Ị na-anya for the quantity of dibịa wezere kịta. Really the population of dibịa ewelu now. Ọbọ n'ime unu na-akọva ọnụ. Ọbọ dibịa machalova. Dibịa machal many of them. Many of them dibịa malova. Ọ dịbụrụ otu a before. Ndị a chọrọ ka omenala na-echi ya azụ by fire by force. Nye ka dibịa ji wee kalịzi ebe niile ma ndị eze nwaanyị. Ọ bụ na ọrụ ma gị ji ebido ọrụ gị, ọ kuwe mmụọ. Kpọbata mmụọ n'ụlọ. Anyị elugo n'ọnụnụ. Na ba na be nna gị ba. Jamalụ the history of Bunu. Ị malụ ka obodo gị si wee nọdụ ebe wa nọ tata. Jụọ ese ka aka ọlụ gị. Nna gị nwa mụrụ gị, kedu onye mụrụ ya? Kedu onye mụrụ ya? Ị ma na your surname na aba nna gị kwesịrị ịdị included. Ị ma na ọ dịrọ mma mmadụ ịdị na-aza ava onye dị ndụ as a surname. Na ị ga na-enye reference